Chineke ọṅụ mmanya forever n'alaeze nke mara mma dị n'ezoria forever n'alaeze nke dị ngọzi dị na-eri nga forever n'alaeze nke onye nwe ndị na-arụta forever n'ime alaeze nna m okwu mmadụ forever n'alaeze nke onye nwe anyị na-ala n'igwe obodo Chineke alaeze nke anyị na-ala n'igwe obodo Chineke alaeze nke mara mma. Amen. Otu a ka ọ dị ụmụ Chineke, ebe anyị ga-ala ọ bụ ala edoziri nke ọma, ebe udo juru, ebe ọṅụ juru, ebe ọṅụ na-adịghị ike deworo ya n'akwụkwọ nsọ na Mkpughe isi nke ọgụ n'otu nzọụkwụ nke 4. Ọ ga-ehichapụkwa anya mmiri niile ọbụla n'anya ha. Ọnwụ agaghị adịkwa ọzọ, iru uju maọbụ ịkwa akwa maọbụ arụ ụfụ agaghị adịkwa ọzọ. Ihe mgbu niile agabigawo. Si onye ahụ nke na-anọkwasị n'oche eze ahụ wee sị, lee, ana m eme ihe niile ka ọ dị ọhụụ. O wee side akwụkwọ n'ihi na okwu ndị a kwesịrị ntụkwasị obi bụrụkwa eziokwu. O wee sị, emewo m ha, mụ onwe m bụ Alfa ahụ na Omega ahụ, mmalite na ọgwụgwụ. M ga-enye onye akpịrị na-akpọ nkụ mmiri site n'isi iyi nke ndụ ahụ n'efu. Amen. Nara ya ka o wee dịrị gị mma. Ị na-ezu ori Jizọs maara, ị na-agba apịrịko ọ mazụrụ ka ọ bụla mmadụ na-eme. Ekwela gị dịka otu aka ya ara nke na adịghị atụ egwu Chineke. Olu mpọ gaghị ahụ ọrụ ka o wee baa na Hades. Igwe anyị na-ala n'igwe obodo Chineke alaeze nke ike ndụkwa anyị na-ala n'igwe obodo Chineke alaeze nke mara mma. Nsọkatara ụzọ ji ekwesịkwa na-eche gị ụwa n'iru. Igwe rap Jizọs kpakwue. Ekwentị abụghị inye gị ndụ, ekwentị abụghị inye gị udo, ekwentị abụghị ịkpọrọ gị mkpa ka ị na-aba obi gị. Kama ihe ọ ga-ewetara gị ọkwala mgbe ebighị ebi. Anyị na-ala n'igwe ụwa mara mma obodo Chineke alaeze nke mara mma. Anyị na-ala n'igwe onye nwe gị nso, kedu ka isi echere banyere